Ada nganga, ada bekee, nwa mara obi nne ya, ana m agọzi gị ụbọchị taa. Dịka ị letara m, ụmụ gị ga-eleta gị. Eluigwe ga-agọzi gị dịka ị na-aga n'ụlọ di gị taa. Ụkwụ mbụ di gị ga-atụkwasị gị, ọ ga-awụ ngọzi. Ị ga-amụ nwoke, ị ga-amụ nwaanyị. Olu olu ụlọ ga-eju. Ọ ga-adịrị gị mma na Eke, ọ ga-adịrị gị mma n'Orie, ọ ga-adịrị gị mma na Afọ, ọ ga-adịrị gị na mma na Nkwọ. A sịrị na udo adịghị n'ezinụlọ di gị, dịka ị na-azọ ya ọkpa taa, udo ga-adị. A sịrị na ihe dịka dị n'ụzọ, dịka ị na-azọ ọkpa taa, ọ mmụba. Otu a ka ọ ga-adị. Ọ dịghị mmụọ ọjọọ ọbụla nke ga-ezute gị n'ụzọ. Aka ọbụla nke ga-ebitere ebe ị nọ, eluigwe ga-ebibi ya. Jehova ga-agọzi gị n'ụbọchị niile nke ndụ gị. Ọ ga-eleta gị dịka ị mepụtara m ihu taa, ụmụ gị ga-emepụta gị ihu n'aha Jizọs. N'ihi na ọlụlụ di na nwaanyị obidoghị n'ugwu, o bidoro ogige.